Relax, you'll be looking my guy in Abia. Oh, relax now, relax. Come on down. Today is my day. Oh. Hey. Nwa Jeko, ono no gogo. Opapa na nwa, opa night mile him. Ah. Dr. Go the Gogo clean some. We buy draw. Doctor we chiko. This is my baby. Nwa ko. Ko tia, ko sa. Ah, likewise. Yes, ship gente. Onye abụ nwa m nwanyị. Onye chọrọ na okwu ndị ọhịa vam. Onye na-anya mgboro na abụ ngwukọ ọhịa anya. Taa, nwe iwe ya. Obodo oyibo Asam. Ụfọdụ n'ala ka ọ dị. Taa, wakati nwoke na-akwọ na mmozi ibe m n'igwe si mbebe anyị. O nwere mụ na ụmụ alọba nọ ebe anyị na-eme 102. Ị na-aghọta ebe m n'igwe. Nso ụmụ alọba permission to fall out. Sefa ka mbegoro na-asa mbe m n'igwe ka ntinye alụ. Ka nwa chọọ gị okwu. Mba o. Ọ chọrọ ya okwu. Mba o. Asa ahụ na nwere ke obere. O chọrọ gị okwu ya. I trust you now. Ba fesi ebule one on one na. Wake nke na-eme na. So baby onye ibia. Inanya. Ifu na makabago nka. Nwa, ịbụla anụ taa. Nwa itigo na wafọ njọ ahụ. Ọkwa tigo m. Ịbụ na atị. Ịbụ sị anụ taa. Na wafọ njọ ahụ. Onye ka nji wee si ka mbịa. Nwesi ka mbịa ka baby mechikedele manya gị o. Nwuchi anya. Ịma na enwuchi anya emepe anya ihe a na-afụkpọ na-adị ọ na-agbagolite. Baby. Close your eyes. Egbugo m isi. Nwa egbugo m isi. Baby. Ị na-ego m anya n'ime ụmụ nwoke niile mụ na ha na-eme ka ife. Ọsọsọ gị bụ onye mfụ n'anya. Nwoke bụ spec. Maka na ọsọsọ gị bụ onye na-adụ m n'ebe ọ na-emetụ m. Nwoke bụ spec. A na-azọ m azụ ọ na-amụ ihe na-achọ ha. Yes. Na wafọ njọ ahụ. Ọ follow come nwa. Mercy, please. Will you marry me? Say yes, say yes. Say yes. Say yes, so say yes. Where you from there? Yes. Aya ko yene ku say yes na ona kwaro mmadụ kwaba na marriage na ọchọ. Ị mara chi say yes. Ihe hapụ m ka nche ya eche. Ị mara chi ịba? Say yes o. Say yes, baby. Say yes. Ihe ire kisa we ko se be na. O de be mu ndo ihe la de be. Baby. Confirm. So it's a Yes. If you person now, so don't mention. Only apply a cheap breastmate. Yes. What do you buy going drink now? Yes, baby. Then we have the phone they buy. No, Like now. Fukum miss with someone na bulum man. Okay, what we see from the buy now? Groom visits the bride. Shut up. Go be here buy ring. Put more buy ring. Oh, brother more buy ring. Imagine ma be from the boon. Manola abun go buy ring. I'm get better from the buy. Anyway, can like as one obodo mbo. We go info. Let you buy ring. And I water now. So I go to my kwado we bia. So if I have list in the okay titi. Why na be nu nwoke na okay titi? Ya list in the okay titi na enya. Kefe. If I'm working okay to discuss, I will spec. I believe now what from go out. There. To declare your intention, you know work on your kid. You about plan first. The government house like the soludo na ni abalia. Nke buzi gini? Get on to that. It's all this if work okay. They go to buy. Ablan spec. You want to mother no June. I go check it there. Which you go. Second one, you come me see the bar. Jogo to UK for medical treatment. After that, I just say I'm going to say the main list, boy. That reach. What's the meaning of this now? We can document the scars. Can you imagine? 7 cow. Imagine again. If I'm working okay, if 7, I'm the only son. Not you ever son. Chelo. I'm not I working about 5. No, I'm the only son. Chelo. So because I'm coming to marry you, can make you spend that 20 million naira? Is it give me 20 million? Yeah, Karina, you have around 35 million. You call your phone. If you are nogi. I don't if you are not money okay it now. No one from you tradition, custom demands. Who can okay it? If you work okay it, and as I am, so not fly and as I am. So if from get album spec, never mind. Just what's going to work. Baby, what's in the men now? I'm not going to see me. I'm going to make a gun. I'm not going to buy the ring. I'll give her a ring. I didn't know. Get married back. I'm not marrying again. It's all saying no. I didn't know. Say Brooklyn, what you need to look at this thing. What's up again? He says it's one why you say Brooklyn. I'm not say Brooklyn. Correct. I don't ring. Say Brooklyn where nonsense. If record. And I be no work on your case, jiri ego. Ewu. Agwagana nche mụ ana agba ọrọ gere ngichire ika muche. If record. Agwagana mma anọ gị.
Nke wa lugo 37 years ka 40 years. Obolo ge ba menopause. Nonsense and ingredients. Bịa na ọnụ m. Ịchara mma ekwado. Ịmala m bụ spec. Taa. Obodo oyibo anyị sọ. Obodo, go and continue where you stop.